Igbo ndị ọma na-ege anyị ntị, unu anọdụla? Kedụnụ ka unu mere? Anyị abịakwala ọzọ iwetara unu akụkọ ifo nke taa. Na nke taa, anyị ga-agụpụta akụkọ gbasara mbe na chukwu nke si n'akwụkwọ abụ Mbe dị ọgụ nke FC Ogbalu dere. Mana tupu anyị amalite, anyị ga-eji egwu a wee bido. Kọọrọnụ nwa ngwere aka. Erente. Kọọrọnụ nwa ngwere aka. Erente. Nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ. Erente. Pi. Erente. Pi a. Erente. A i. Erente. Ifo ọcha pi. Wọ. Nkịta nyara akpa. Isi agwụla n'ọhịa. Ọhịa ogwu mara ọkụkọ. Anaghị epio ya epio. O nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu mgbe. Otu mgbe ruola gafee. Otu mgbe mbe jere na be Chukwu dịka omenala siri dị. Chukwu bara n'ụlọ weta nkume nye ya, si ya wụọ ọjị. Mbe wee lee anya n'elu, lee n'ala, chee echiche. Ọ pụọ na mbara wee gwuo nnukwu ajụ. Ọ bata n'ụlọ nye ya Chukwu, si ya were ajụ a buru ala. Chukwu wee tikwasa mbe mkpu, jụọ ya ma mmadụ ọ na-ebu ala ebu, ọ bụ ibu. Mbe tikwasị Chukwu mkpu nke ya, jụọ ya ma mmadụ ọ na-awa nkume, ọ bụ ọjị. Chukwu wee lee anya n'elu si mbe na ya ga-ezi ya ozi mgbe ọ lọtara ebe ọ na-eje. O kwe ya, pụọ gaa ije ya. O ruo ka mbe gachara ije ya pụta, ọ batakwa ọzọ be Chukwu wee kelee ya. Chukwu wee were ego nye ya, gwa ya ka o were ya lutere ya mmanya. Ọ gwa ya ka ọ ghara ịgbanye mmanya ahụ n'ite maọbụ n'ebele, na ọ gaghị esi n'ọhịa maọbụ n'ụzọ buru ya bịa. Ọ gaghị eji ụtụtụ maọbụ ehihie maọbụ abalị, na mmanya agaghị eju eju, ma ọ gaghịkwa adị ugwu. Mbe wee nara ya ego ahụ laa. Mgbe ọ lọtara n'ụlọ ya, o chee echiche wee cheta ihe ọ ga-eme. O lute mmanya gbanye ya n'ikwe eji asụ nri. O rue n'etiti nderi, ọ kpụrụ ikwe mmanya ahụ wee si n'ọnụ mpio zọrọ kpumkpum bata sị, Chukwu kpabịa elutele mmanya ahụ burukwa ya bịa. Chukwu wee jụọ ya sị, ọ bụkwa m onwe m gwara gị ejila ụtụtụ abịa? Mbe zaghachi ya n'ajụjụ sị, ugbu a ọ bụ ụtụtụ, ugbu a ọ bụ ehihie? Chukwu wee jụọ ya sị, ọ bụkwa m onwe m gwara gị esila n'ọhịa ma gị esikwala n'ụzọ buru ya bịa? Mbe wee zaghachi ya sị, esi m n'ọhịa bịa ka m si n'ụzọ bịa? Ọ bụghị n'ọnụ mpio ọwa mmiri ideyi ka m onwe m siri buru mmanya ahụ bịa? Chukwu wee jụọ ya sị, ọ bụkwa m onwe m gwara gị ka mmanya ahụ ghara iju eju, gharakwa ịdị ugwu? Mbe wee kwaa ikwe ahụ aka nwantị. Mmanya wee dị n'otu akụkụ, dịkwa ugwu n'akụkụ nke ọzọ. Ọ sị Chukwu, mmanya nke a o juru eju n'ikwe a ka ọ dị ugwu? Nwunye di chọba igwe ya okwu, ọ sị ya nye ya mmanụ ka ya were taa usuku akpụ. Chukwu wee lee ya anya kwee n'isi na asịrị na mpako na-ebu ụzọ ma ọdịda na-ekpe azụ. Mgbe iko onye juru ọgbọfuo. O rue ka nke ahụ gasịrị, Chukwu wee nye mbe otu oke ọkụkọ na otu nne ọkụkọ, si ya tupu o mee otu arọ na oke ọkụkọ ahụ ga-eyi akwa, ma nnekwu ahụ ga-akwa akwa. Mbe wee were ọkụkọ abụọ ahụ laa n'ụlọ ya. O ruo otu ụbọchị, ọ pụọ n'etiti ahịa were osisi tie onwe ya n'isi, bido na-ebe akwa. Ndị mmadụ na-asị ya, mbe ọ gịnị mere, ọ gịnị mere, ọ bụ gịnị na-eme gị? Mbe wee zaa ha sị, nna m nwụrụ n'ime mgbe ọ na-amụ nwa, ndị ọgụ gburu nne m mgbe ọ na-alụ ọgụ. Chukwu wee tikpọọ ya nnukwu mkpu wee jụọ ya sị, nwoke ọ na-atụ ime, nwaanyị ọ na-eje ọgụ? Mbe wee jụọ ya nke ya sị, oke ọkụkọ ọ na-eyi akwa, nne ọkụkọ ọ na-akwa akwa? Ihe onye ji atụrịrị mmadụ ka a ga-eji tụnyere ya. Eru ebe nwoke tara akụ ahụ ichere ya, eru ebe nwoke tara akụ ahụ ichiri ya. Bịa ka anyị were amamihe tikọta isi ka a mara aka ka aka. Ọ bụzikwa mbụ mbe eze amamihe, eze aghụghọ? Abụzikwa mbe dị ọgụ, mbe nwaanyị ga?
ọjụba ọjụso, ojebe ọjeso, ọrụba apa ọrụso. Anyị abịala na njedebe akụkọ a. N'akụkọ anyị kọrọ n'abalị a, ihe mmụta dị n'ime ya bụ ọtụtụ mgbe n'ụwa chọrọ ka ị were amamihe Chukwu nyere gị na-eme ihe. Aha m bụ Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Onye mụ na ya sokọ akụkọ n'abalị taa bụ Ugochukwu Alugwe. Tupu anyị alawa, ka anyị were egwu a wee lawa. Kpakpankoro, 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 kpankoro, udume, ogene, udume, ogene, onye amara sụrụ ya sụrụ ya, onye amara sụrụ ya sụrụ ya. onye Nọdụnụ amara mma o.